Mama no, the mama. I don't know, I don't know. N'ụbọchị taa, anyị ga-ekwu okwu gbasara ihe na-eme n'ụwa, and anyị ga-anabatakwa ndị ga-abata bịa kwuo okwu, ndị ga-abata bịa jụọ ajụjụ. Ịchọọ ịbata, biko telefon nọmba m ga-akpọ na WhatsApp. Onye ọbụla ma my WhatsApp number. I'm sorry for some static noises namely. Okay, so I'm gonna the telephone number there. The telephone number, WhatsApp number, or 049 004915145551. Okay, so my telephone number no there. That telephone number WhatsApp. This is the Master Prophet Young Joshua Yawins, the working one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. Ndị Igbo ya dịrị ụnụ na mma ebe ọbụla ụnụ nọ, ya dịkwara ụnụ na mma, ya dịkwara the supreme commander of the indigenous people of Biafra, ya dịrị ya na mma na ihe na-anọ ka ala Igbo. Ụbọchị taa ala na-agba aghara. Ihe awụ the projection that I have been given for the past 3 years. Na projecting ka anyị nọ n'ofe, ka anyị nwee ike nga anyị nwere upper hand, ka anyị ji patuo ekpukpere arụ ndị ọcha butere n'ala anyị. Ihe m ga-aghọta wụ na aga m ekwu ihe ka m na-aghọta ya. Ihe mere n'ụwa na ndị mmadụ ikwuwe ihe gbasara Christianity ahụ na ama ha jijiji, iwe na-ewe ha, achọghị ha ka ekwu okwu gbasara ya ni, but ihe a chọrọ ha ka ekwu okwu Biafra. No, ị ga-enwere onwe. Ndị Igbo agaghị enwere onwe unless ma anyị mara n'onwe. Agaghị enwe physical nwere onwe unless ma enwere spiritual nwere onwe. A ga-ebu ụzọ nwere onwe n'ime mmụọ. Obi gị ga-agwa gị yes, onye ga-anwụ anwụ, obi ga-agwa ya sị mba na ọ ga-succeed, na ọ ga-anwụ. Onye na-aga anwụ, ị ga-ahụ ya sị mba na ihe a ga-egbu ya, na ihe a ga-egbu ya. Ịga ndị Igbo a ga-enwere onwe unless ma anyị ruru na the place anyị si yes, anyị amara n'onwe. According to na-ekwu for the past 1-2 years, ndị mara na-asị hey, onye iwe n'iberibe, iwe n'nzuzu, ele ihe na-akọ aka ose tinyere ya. Onye na-ege m ntị, iwe Christian, iwe n'nzuzu, you are a fool, you idiot, you atụpụ iwu. Ihe niile anyị na-ekwu for the past 3 years, ọbadego n'oburu gị. Iwe onye Igbo, ibi na ala bekee, ibi na Germany, ibi na Europe, ibi na America, ibi England, ịka si na iwu onye na-ekpe ahụ. You idiot, otele ọkụkọ ka you are a fool. Ewu ka iwu oburu gị ihe ụwa 100 years
a ga-ewere obere gị ji nwa akamụ because you idiot. Mụ na gị aga negotiate wa all these fools, priests and pastors in n'ala Igbo. Gịnị all those useless idiot ntị ha na-asụ speaking in tongues gịnị ha inwe Igbo, you are idiot. They are waking one of the Biafran people, Biafran spiritual leader. Ahụrụ the behind biko shian ndị like ihe m na-ekwu shian ihe ka ụdị idiot ndị ọzọ ka ha mee. But first of all, ndị Igbo aga enwere onwe hụkwa nna aga enwere onwe daga nna enwere onwe n'ime mmụọ. Ndị Igbo aga enwere onwe daga nna enwere onwe nga because you people are useless idiots, useless fools. All those useless idiots who do Bible now going on the bullshit all this time to make it. You know what? Ka nọ mma ekwesịrị ọnụ jee n'ọhịa kpọpụcha n'isi this useless idiot a na-akpọ ndị Igbo. Years ago, enwere m chọọchị m mechie because o nwere ihe metụrụ m n'obi si m go and search more, go and seek more. Na m je jụọ ajụjụ na-emechie chọọchị si ndị chọọchị biko na onye ọbụla laa abịakwala ọzọ daga ma enwe ike leba anya na ihe ndị mmadụ na-achị m ọchị. My relative asị m you can dream dreams, you can see vision. Ọ gịnị mere m ji na m kwesịrị iji ihe eji kpee ego m si ya pushite ego ma bịa hụ akwụkwọ edere King James Enwuri ka gịnị na-ege dia working the one Biafran spiritual leader in a government now, but m na-agwa gị ihe because of ụbụrụ iberibe gị you making humble, you are saying as mpagi shut up mpagi on my mother name. Nne gị kpọ gị mee gị baptism iberibe nne gị na nna gị ọma more than they are working the one of the Biafran people, Biafran spiritual leader. Nne gị na nna gị ọma more than me. Ihe nne gị na nna gị ma wụ rubbish bullshit all those priests ndị ọ na-ara ego ụmụaka aka n'ike n'ala Igbo kọrọ na ha ama ha ihe dị working the one ọhụrụ ama ha ihe dị Biafran spiritual ọhụrụ ajene ha to the place ebe na-enweghị nye there is no richer, there is enwe ihe ọzọ mere nne gị na nna gị o jee n'ebe ngwụcha ebe ihe niile nọ so gịnị ntị iberi ka gịnị onye mere Nnamdi Kanu ji nọ n'aka ndị iro today. This useless idiot na-agbagharị ka ndị agbụrụ ha nwụ n'isi because ndị ewere n'ụbụrụ ha ji nwụrụ garị were ụbụrụ ha ji nwa akamụ. No, aga m anwụrụ na this idiot a na-akpọ ndị Igbo, aga m anwụrụ na nnọ, aga m adaba n'aka ndị iro otu Nnamdi Kanu ji daba n'aka ndị iro because you people know ndị iberibe. Supreme Commander Nnamdi Kanu nọ n'aka ndị iro, Nnamdi Ezebiro nọ na ndị iro. Lee ihe ndị DOS na-eme na-egbu ya mma mmiri eri ụgba klọtịrị this useless idiot. Onye m ga-nwoke ngwane ga-abịa nwụọ na nọ Chineke kpọkwa nna ọkụ. Ndị ahụ akwụkwọ edere asị na King James dere Bible or King James translated Bible. Biko inwe ajụjụ ị ga-ajụ kpọọ m na phone edeghị m ihe dị ya but everybody ma my number, okay?
Come my day somewhere test. Come to my phone number here. Plus 49151 4123 1909. Okay, come to here. Okay, cheer me. Oh, because 1 minute or can maybe enemy. Good. Okay. Yeah, WhatsApp number. Each one judge. Sobano. King James. I say King James nwere nwoke ọ na-akpọ ntụli. Ha na-achọ ịchụpụ ya as King of England. The lawyers na-represent ya apụta si ya biko ka ha jee represent ya si mba na ya achọghị ka onye ọbụla represent ya na ya ga-represent onwe uru that day ma ndị chọrọ ịsucceed ya na ihe niile agbakọcha ịma ihe o mere ya sị ha na Jesus Christ did the same thing that I did. Why am I being persecuted? Na Jesus nwere John na ya nwere George. Ele ihe mere nnu ji na-achọ ịchụpụ ya. Ọkụ anyụ the whole onye ọbụla ihe dịka the case asị onye na-enweghị njọ ya were okwute tụọ. That is ha niile mana because we ewu otu ndị ọcha na-eji ebi ndụ 2,000, 3,000, 4,000 years ago ha na-ara nwoke. A na-ara nwoke ejebe ọgụ anaghị akpọ nwaanyị eje ọgụ ụmụ nwoke ntakịrị ka ha na-akpọrọ ndị isi ha na-araga ha. The culture of ebe Aru shi batara n'anyị Christianity ebe o shi bịa na Rome and Greek. Anaghị anụ nwaanyị abụọ because ihe bidoro mgbe o nwere story asị na their god Zeus gara gatụma nwaanyị ọzọ ime. Nwaanyị ya a na-akpọ Hera ewu iwe dagbuo nwaanyị ahụ. So na the whole Greek land ụjọ na-atụ nwoke ọbụla ịga enwe enyi nwaanyị. So ihe ọ na-emenwu nwaanyị ha ga-anọ n'ụlọ kpọtara na ha nwoke nwa small boy ga na-asavụ di ha na-emerege na-ahụnaga nwatakịrị ahụ nwa nwoke ahụ but ọ ke nwaanyị na onwe ya ewu onye ga-awụ omebi di ya nwa onye buru property omebi onye ga n'ụlọ na-eri ego di ya. So di ya na nwatakịrị ahụ nke nwoke ahụ na-akwụ na-agagharị the boy na-asavụkwa the man na-ahụnaga ya na-emerege ihe ewu culture ihe ewu omenala ọdịnala ndị ọcha. I just Mabagadi as a working the one. You have taken over 20 years in research. Aru Ndi Ocha butere n'ala anyị. Nwoke na nwoke ekpo ntị na-awụ ihe ọjọọ na ala bekee. Ọwụwa ihe ọjọọ na Italy. Ọwụwa ihe ọjọọ na England. Jee watch your old movies, gladiators. Anaghị arụ ụmụ nwoke openly. Nwaanyị ha ga-ewu iwe wụrụ na di ha nye nwaanyị ọzọ. But onwe nwoke one young boy, small boy ha na-eji akpọchịchịrị na-eji agbachiri ukwu. Nwaanyị enweghị nsogbu.
So King James, the King of England, translated the Bible. Abahase, Jesus Christ have John, and I have George. Why are you criticizing me? Ndị mmadụ aladịghị. The next day, instead ha ga-akpọchi the boy ọ na-akpọ ntụnụ the George, emeghe duke, daga emeghe Lord na Buckingham. Ọ nọ na history ndị England. Today mụ na gị na-ekwu, enwere m akwụkwọ ya. So ya nwụ na King James translated the Bible si na ya ma na akụkọ akọrọ akụkọ Jesus Christ wa akụkọ nwoke na-akpọ ntụme, nwoke na-ara nwoke ibe ya. Then na so Igbo like isi na nwoke na onye nzọpụta gị. Iwu idiot, you are a fool. I'm one useless bastard Sunday POB before. Ọ na-esusumari na social media na-epromote arụ ndị ọcha butere n'anyị. Christianity wa arụ, ndị arụ ga-arụ n'ala Igbo, ma ya pụrụ n'ala Igbo, nna gị nwere onwe. Ya sịkwa one million man dị Kano, nna gị nwere onwe. Maka ọ na ihe mere eme mmụọ nọ n'ala anyị ji jụ. Chukwu nwere preeminence more than this efulefu. Lema agwa gị Chukwu wụ mmụọ nọ n'ala Igbo. Chukwu has nothing to do with arụ ndị ọcha butere. Ị ga-asị Master Prophet, enwere ihe ndị edere na Bible that has to do with ihe anyị na-eme. Yeah, I can understand. Ihe ewu ndị ọcha bịara n'ala gị mụrụ ihe ndị nnu na-eme, kọpịrịcha anya, dede ya n'akwụkwọ, zụrụ ihe n'uzu, tige agụleri, ebuleri, efuleri, keke, tichana gị, sichana gị, so that gị mee gị feel that you relate to it. Ha eje buru ụmụnne ha jee dome na Palestine. 5,000 years ago, ndị ọcha nọ na Palestine. Ihe na ya wụ naanị ndere ka mụ na gị, ndị na-eji nji, ndere ka mụ na gị. 5,000 years ago, ndị ọcha nọ na Saudi Arabia, ndị ọcha nọ na Iran. Ebe ndị ahụ wụ ebe niile wụ obodo ndị ojii, ndị na-eji nji, Kush, o ji kpọọ ya Kush, the black land, ebe ndị bi n'ime ndị na-eji nji. Ndị ọcha ejere na-akọ nka ha, na-egbuchi ha. Makwa na ndị ọcha mere ebe ọbụla ha ejere ụmụ nwoke egbuo ha amụ, chaa ha amụ, pịa ụmụ nwoke amụ. Ekwuge m ihe ka ịghọta m. Ana m opi onweghị nna ga-akpọ aha nchi ịkpọ ike nwaanyị ahụ, aga m akpọ ya aha. Awụ m opi. Ndị ọcha apịa ụmụ nwoke niile, pịa ha amụ, onwe ka na-amụtali nwa. Ọ naanị hazi lụgazi ụmụ nwaanyị anyị for 3,000-4,000 years. What do you think? What do you think? Ihe hụrụ here awụghị ihe ọjọọ. Ihe ewe ọdịnala na omenala ndị ọcha. Nwoke nwere ego jee lụrụ nwaanyị dole n'ụlọ for status. Then n'ekwelu nwatakịrị nwoke ọ ga na-apịagharị, ọ ga na-eji na-egwu egwuregwu. Mgbe nwaanyị chọrọ ya abịa, di ya amụọra ya nwa, ha mụchaa nwa, ọ bụchara na nwaanyị akpapụzie di ya na-eji ezi nwatakịrị nwoke. Ihe ewu omenala na ọdịnala ndị ọcha. So Pope is a good man. I love Pope. I love Pope Francis. Pope Francis pụtara sị ihe ewu culture okpukpere esi pụta. So ele ihe na-eje persecute ụmụ nwoke na ụmụ nwoke, ọ maka gịnị? So Pope Francis did a good thing. He is an honest man.
I love Pope Francis because he is an honest man. Ịgwa anyị eziokwu na okpukpere warụ. But ndị efulefu ndị Igbo ndị nzuzu ndị a mụtara na mba. Ihe awụhụ ọcha Chineke kpọọ gị ọkụ. Ọchọ gị wụ Chukwu na Ekwensu na Amadioha na ndị ezumezu ha. Ọchọ gị awụrụ efulefu onye ọcha na-akpụ ntuli. Efulefu dị ka gịnị? Nwoke ndị abụọ na ndị ewu efulefu ndị ọcha. Omenala anyị na ọdịnala ndị Igbo awụ ihe ndị. So hapụ na arụ ihe ndị okpukpere ndị ewe arụ and arụ ga-ala n'ala Igbo. Ana m akpọpụ ndị priests and pastors, ndị these reverend fathers, ha je resign ya jee lụrụ nwaanyị. They are working to one of the Biafran people, Biafran spiritual leader. How 25th of December 2023. Ana m akpọku ndị priest, ndị reverend father nọ n'ala Igbo si ha jee resign ya, ha jee lụrụ nwaanyị because ihe a na-esowa arụ. Normally ihe mere eji achọ ha ka ndị fada na-alụ nwaanyị because a na-akpọ ntuli. Ihe ewu ọdịnala ha, ihe ewu ihe ha na-eme, ihe ewu otu ha na-eji ebi ndụ. Onye mere achọ ha ka fada na-alụ nwaanyị. Onye fada egidere ya na nwoke enweghị nsogbu more than 10 years ago, but ha ahụghị onye fada ahụ na nwaanyị ya erike achụọ gị. Christianity wụ okpukpere ndị ọcha bịara abịa n'ala anyị. Baịbụl awụghị akwụkwọ nsọ. Baịbụl wụ akwụkwọ ndị ọcha butere n'ala anyị. Okpukpere ga-ala, ọwa arụ ga-apụ n'ala anyị. Ya sọ nnọgere nna agbalaga nna agbapụ ọhịa eji si na iwu efulefu. Nnụnụ nga na-asụrụ gị in tongues. Ga-ewere the picture na share anụ ụmụnne gị niile nọ na Biafran land. But ana m achọ ka m gwọọ gị ọrịa. Ibu ibi gị na-achọ inwe n'ibi. M na-agba gị na a ga-awụ ibi ka eju gwọọ gị ọrịa. Ya sị mba na m tee ihe Vaseline. Ọnwụ omimi na ị ga-anwụ anwụ na ị chọrọ ịnwụ, ị chọrọ ndụ, ị chọrọ ige ihe mkpuge. Mba, ị like ihe maka agbagaghị gị ihe your slave masters chọrọ ka m gwa gị. Ndị Igbo hapụ na arụ, hapụ na okpukpere ndị ọcha butere na anyị. Ana m ekele nwanne anyị nwoke Mathias Ezeakụ, o mege crusade. Asị m Chineke gozie Mathias Ezeakụ, Ekwensu chekwa Mathias Ezeakụ maka ndị iro ka nkụ. Arụ ndị ọcha butere na anyị. Mbaka na Ebuka Obi, those useless idiots na-brainwash our people. Ihe ha na-epreach wa arụ, ihe ha edume n'ala anyị wa arụ, ihe ha na-eji na-brainwash ụmụnne anyị, ụmụ nwoke anyị, ụmụ nwaanyị anyị wa arụ. And arụ ga-ala. Chineke ọ bịara nga ma abịagbula mgbe ọ ga-ala mkpụmkpụ apụkwala ya. Okpukpere e butere chere ịbịagbu m. Mkpụmkpụ ga-apụ ha. Mkpụmkpụ ga-apụ ha na Eke. Mkpụmkpụ ga-apụ ha n'Oye. Mkpụmkpụ ga-apụ ha n'Afọ na Nkwọ, ahịa na-anọta ala Igbo maka ọwa arụ ka ha butere n'ala anyị. Ala Igbo chụma ha gide ha. Ndị pastọ ha chụma ha gide ha. Ndị priest ha chụma ha gide ha. Arụ ka ha butere n'ala anyị. Pope si ha gozime ụmụ nwoke na-akpọ ntuli maka Jizọs ha na-akpọ ntuli. Because Pope amara na ọhụla na Jizọs na-akpọ ntuli. Ọ na-akpọ ntuli. E nwere proof na ọ na-akpọ ntuli.
say, somebody say, hey, God will punish you. Let me call one again. Because idi iberibe. Let me call one again. God enweghị ike. Enweghị ihe wụ God. Mkpara nji can be God. Kamera nji na-ekwu okwu can be God. Nwaanyị m can be God. Nkịta m can be God. Dog m can be God. Nwa m can be God. Boss m can be God. Governor can be God. President can be God. Everything can be God. God is a particular person. It can be anything. And when you anything I say, now you God no power. Anything I say now God, that thing must have a name. Chukwu, it in a God, but I have Chukwu. Ekwensu, it in a God, but all God. But all Ekwensu. Amadio, it in a God, but all Amadio. Kamalozus, it in a God, but all Kamalozus. Sus, it in a God, or Sus. Allah, Aru, Ndi Ocha butere n'anyi. Enye one thing prove na Aru he butere that it existed. And we prove apart from nedre efulefu nedre na Bible. And when akwụkwọ ọzọ ihe nwere ha ga-eji back themselves up or iburu akwụkwọ idere bịa sị m na akwụkwọ ihe idere na prove ihe chọrọ ịkọwara na m inwe iberibe ikpere n'ihe ikpuru awụme iberibe ka gị. Ị ga-eji something persist ihe iji n'aka. Ị ga-ewere Bible sị m that the Bible says no. Ị ga-eweta ihe karịrị Bible sị m na ihe akwụkwọ edere 50,000 years ago. Lepe enweghị ihe edere 50,000 years ago. First of all, ihe m ga-eji challenge you the Egyptian book of the dead, the book of Amenemope, in Egypt, the understanding of I have not killed, I have not stolen, I have not cursed, I have not taken any man's wife, I have not desecrated the gods. It came from the daughter of Amen-Ra. Christians behind say amen, amen, amen. How they promote the God of Egypt. And I like in Egypt won't do job to them, but how they promoted the God of Egypt. So from there, the saying of Ma'at, the goddess of Ma'at, M-O-A-T, Ma'at. Ene, oh yadre, nende edre na 10 commandments. Oh yadre. Oh Moses. Oh the God of the Bible. God of the Bible will fulfill Unukwashi. Ona wanyị onye ọzọ lagoro n'eluigwe ga na-eriri gị ya na ọkpara iberibe ya na-ara nwoke na-akpụ ntụnye na-apụnapụ na ụmụ ya nwaanyị hapụrụ di ya lagoro n'eluigwe. Mmadụ atọ never walked on this planet Earth. Ọwa akụkọ Mike Ejeayo, akụkọ that has never happened. Ewere ya eji send Igbo isi eji eri nne gị ọrụ rie nna gị ọrụ. Today they are working one of the different people to report that from iberibe from nzuzu. But mba, ị ga-achọ challenge m. Gịnị mere nzuzu? Inwe iberibe. Because you chọọ ike nne nwanne gị gwara gị. But ị chiri ike nye ndị slave masters gwara gị. Inwe nzuzu. The God of the Bible will flefu. Nwa will flefu. Nwaanyị will flefu. Ha abụọ will flefu atọ. Efulefu atọ never walked on this planet Earth. Onye jiri anya ọrụ. Onye jiri ndị Igbo ọrụ. Okpukpere Ndị Ọcha butere n'anyi Christianity will flefu. Ukwashi.
gị nwụọ, onweghị efulefu ga-abịa bịa were hama kụọ gị n'isi. The God of the Bible will efulefu. It never exists. It doesn't exist. Ndị Igbo, bilitenụ, tetenụ n'ụra. Onwe onye chọrọ ịkpọ m, chọrọ ịjụ ajụjụ, you can call on WhatsApp. Ị ga-ajụ ajụjụ. Aga m this coming year, ekelere m Chineke na this dynamite thing anyị na-project to the universe, na the thing is blowing up, and the church ejila aka gbuo onwe ha. Ihe anyị ga-enyere ha aka ka anyị kpata ha. Pope apụtala sị yes, nwoke na nwoke ha rama maka ihe Jesus Christ ha mere. Ndị ọbụla ihe Jesus Christ ha mere ga na-asị m, oh, that means Jesus Christ exists. No. Christ will be God of the Greek. Christos, Christ. Enweghị onye emere n'elu ụwa akpọrọ Jesus Christ. Ihe a ihe ndị ha were imeji, were ihe niile, were ihe ọgbagotoro elu na-acha ọcha, were nwaanyị ebuli anaghị elu, were ke this man atọ never work. Onweghị na Bible, the only person edere na Bible that exists bụ naanị Pharaoh of Egypt. Pharaoh. The other things akụkọ niile edere na Bible nwoke wee eziokwu. The only thing that is truth edere na Bible, although that the story might be truth, but the more akpọrọ Pharaoh of Egypt, ọkwa ọrụ ka a na-eri. But the only person that exists is Pharaoh of Egypt. Many na-akọrọ Israel ejikwa gba nwanna, Moses jikwa kwuo, David jikwa kwuo, Solomon jikwa kwuo, this efulefu jikwa kwuo, Abraham jikwa kwuo, Tete jikwa kwuo. That's rubbish bullshit. Enweke eziokwu. So ndị Igbo, tọpụrụ ọnụ ekpukpere arụ nọ n'ala anyị. Maka na ekpukpere arụ nọ n'ala anyị, ekpukpere ewu ndị ọjọọ, arụ ga-ala n'ala Igbo. Christianity wa arụ, Catholic Church wa arụ, Pentecostal wa arụ ga-ala n'ala anyị. Ọ wa arụ ga-ala n'ala Igbo. Ma ndị Igbo apụtaghị n'arụ, nna gị nwere onwe. Because ana working the mind a na-eri ya ọrụ. Ana working the mind a na-eri ya ọrụ. O nwere fulefu, ewu ka a na-eri ọrụ. And otu ihe jikwu ndị Igbo nwe ewu, ndị Igbo nwe atụ na-enweghị onye nche, atụ, ndị iberibe, ndị nzuzu. So iji ọchọpụta, ha sị na ha nwere ndị IPOB, na ha nwere ndị iwe ewu, iwe atụ. Ị chọrọ inwere onwe, ị ga-ebu ụzọ mara onwe, because before gị nwere onwe. And working the mind a na-eri ya ọrụ, a na-eri bullshit. Ala Igbo na-agba aghara. Ala na-achị achị, lebe otu ala Igbo na-eji agba aghara. Ala na-achị achị, ala Igbo chịga Chineke. Ala Igbo na-agba aghara. Ala Igbo na-achị achị Chineke. N'ụbọchị taa, ana m asị, ekpukpere arụ a butere n'ala anyị, Christianity, ka ọ daa na Eke, daa na Nkwọ, daa na Oye, daa na ahịa na-anọ ka ala Igbo, ka ala chụma ya, ala Owerri chụma ya, ala Igbo chụma ya, ala Egwuregwu chụma ya, ala Anambra chụma ya, ala Umueri chụma ya, ala Nsụka chụma ya, ala Igbo niile chụma ekpukpere arụ na ndị prisi ha, chụma ha n'ahịa na-anọ ka ala Igbo, chụpụ ha n'ala Igbo. Ọwa arụ ka ha dọmere n'ala anyị. Ndị arụ ga-ala. Alụ gara. Ekelele m nọ n'ụbọchị taa. Ọ bịara nga m abịagbula mgbe ọ ga-ala mkpụmkpụ apụkwala ya. Okpukpere Christianity, Catholic Church, and other bullshit, ọwa arụ. And ha lama mkpụmkpụ ga-apụ. Pope ha emebuona. Egepele this people ị na-ahụ na social media, ndị na-apụta na-asụ Joshua ọnụ nshi, na-agbalịsị gị, let us return to our root gị nwe ọdịnala na omenala ndị Igbo.
ọwụhụ this bullshit, akwụkwọ iberibe, akwụkwọ ilo, akwụkwọ onye na-akpọ ntụnye, akwụkwọ nwoke na-ara nwaanyị onye ọzọ. Those three idiots, those three bastards, those three efulefu never walked on this planet. And they are working one of the Biafran people, Biafran spiritual leader. I'm going to, and then with them evidence, and with them proof. Ekelele mmụọ nọ n'ala Igbo ndị m ji ọfọ ha, ekelele m amajọ ha nna m ji ọfọ ya, ekelele m ndị ezumezu mmụọ m ji ọfọ ya, ekelele m ekwensu ala Igbo m ji ọfọ ya, ekelele m mmụọ ndị ọzọ m na-achọghị ịkpọ aha m ji ọfọ ya, ekelele m ndị mmiri eji m ọfọ mmiri anọ nọ n'ala Igbo, ekelele m ha. Ya dịrị ala Igbo na mma, ya dịrị the supreme commander. Ihe m na-ekwu has nothing to do with Nnamdi Kanu. As Biafran spiritual leader, enwere m right ikwu ihe m chọrọ ikwu. Mmụọ nọ n'ala Igbo chekwa Nnamdi Kanu, chekwa Nnamdi Ezebiro, chekwa ya n'ahịa na-anọkọ ala Igbo ka ọ pụta na ndụ na ahụ isi ike, ka ndị Igbo mara onwe, ndị Igbo mara Chukwu, ka ndị Igbo sọpụrụ Chukwu, ndị Igbo sọpụrụ ala, ndị Igbo kwenye n'ala, ndị Igbo mara ndị mmiri, mara ndị mbụ na ndị egede, mara ndị ezumezu ha, ka ndị Igbo mara ụmụnne, mara ụmụnna, mara ndị ikwu, mara ndị ibe, ka ọ dịrị ala Igbo na mma na afọ anyị na-aba n'ime, ka ọ dịrị anyị na mma, ka anyị nweta ihe anyị na-achọ, ka ọ dịrị anyị na mma n'aha Chukwu okike abịama. Onye ọbụla chi ise ise, ka ọ dịrị anyị na mma. Ndewonu. Eji m ohere a na-ekele enyi m nwoke, ejigbote enyi m nwoke Ekene Christopher. Ahụrụ m Ekene Christopher mgbe m gara na ke Supreme Commander of the Indigenous Flow Biafra. Ekene Christopher, ya dịrị gị na mma, ya dịrị gị na mma n'ahịa na-anọ ka ala Igbo. Ana m ekelekwe ndị ọzọ, Eze Bino, Chizorom Eze Bino. Ahụkwara m ndị ọzọ, ma ihe ndị ọzọ m na-ahụghị ahụ elebegịla onye m nọ. Ekelere m dọm, ekelere m ndị ọzọ, ya dịrị unu na mma. O nwere ewu osi, you cannot cure the madness that pass you. Yes, ekelere m gị na ịsị na ị matara na Christianity bụ madness, but anyị ga-akpapụ ya n'ala Igbo. Ọwa arụ, soro arụ soro gị. Onye hụrụ ihe ọjọọ si na ihe ọjọọ dị ya mma, ala Igbo na-enye ihe ọjọọ kwuru mmaji. Onye hụrụ ihe ọjọọ arụ ebutere n'ala Igbo, nwoke na-akpọ ntụnye Jizọs Kraịst ebutere n'ala Igbo, okpukpere arụ ebutere n'ala Igbo, gasị na ọ dị gị mma. Ala Igbo kpọọ onye ehu ntụnye, kpọọ ya peg, ọta mmiri kpọọ ya peg, ọrashi kpọọ ya peg, mmiri kara aka n'ala Igbo, Njaba kpọọ ya peg, Chineke kpọọ onye ehu peg n'ala Igbo, chụpụ onye ehu n'ala Igbo anyị, chụpụ onye ehu n'ala Igbo anyị, ma nwoke ma nwaanyị. Onye hụrụ arụ ebutere n'ala anyị, si na arụ dị na mma, si na ihe ndị nna nna anyị bụ na-arị mma, na ihe ndị ya mma wa arụ ihe ndị ọcha butere. Ala Igbo chiri enyi ụkwụ abụọ elu, ala Igbo chụpụ ya n'ala Igbo. Mmụọ ọnụ n'ala Igbo chụọ ya ikwu elu ala n'aha Chukwu okike abịama. Ise ise ise.